nwa ka njọ njọkwọ nwa ka njọ njọ ka njọ njọkwọ nwa ka njọ ka azụ ewelite na mọchụarị abalị ebe anyị etinye ọnụ nsogbu a na-enwe n'ụmụ abalị unu dasi ogbe ka ihe pastọ eze ama nzọpụta nwa na deliverance onye ọbụla ga-ekwu okwu ebe ahụ maka na mụnwa ga-anọ n'ukwu chakịrị gbu ya na ọ dị inu ike obi ọ kwụrụ ada karịa onye kụrụ ya ofu onye a na-esili ọra mana nyekọta nsogbu ọ dịzị ka ọsị febe gị ka Nebukadneza ọ na-eme ka mme ka ị mara amalụ na nwata bụ n'ihe nna ya enu ọgọdọ ekochi ya anya besakata maka gị amaọzọ ebe a ga-esi bido wee kwụsị nke na ọ na-eme m ka nlote ife oke kwuru mgbe ọ nwụrụ oke si na ihe wutere ya bụrụ na egburu ya nọ na onye gburu ya wụnyetekwara naanị wee jụkwakwu ya na n'ọzọ iko kedu ka a ga-esi n'anya gị iko anyị ama nsọ nwaanyị ike ukwu egwu maka na ọ bụrụ anya ga-edi n'onwe eze onye agwana m nyụrụ nsị bụrụ n'akwa ya na-akpagharị n'ama wee na-esigbu ọra niile o nwere onye egwu kwere gwu ya okwu maka na ọ bụ onye agwana m alụmanụ ike obi na-eme elugo be ndị mmụọ na kafa setịrị aka wee na-achọ kafa dọkpụrụ ya wee na-asị anya gbanwee o mere n'ọfụ ive emie adị etube nsị mma ọ kwụrụ adị akakwa na onye ekwụrụ ya o wee ive nwata wee nye aka enu maazị ibe gee ntị mgbe m bidoro okwu ma asị m na mama nọ n'ukwu chakịrị wee tụọ egwu mma na ebe ahụ wee gwa ya na ọ dị inu gwazie anyị arụ anwa ike obi nyụkpọrụ gị na-ekweghị esicha ọkwa ịfụ ị na-agafete mmiri ọcha ana afụ dị ya n'aka nri ana unu ị ga-adị ebe dike bụ nna m nyere nyaba ana onye ka m na-agafete ofu mbọsị wee fụ ka ike obi nọ n'ebe a na-akpa ganịganị ka nsịkọ mgbe esizi anya ka ife na-eme ebe a ọ sị m na ana bụ nke na mụ tinyekwa aka nye ife emie na ọ bụrụ ọmụnwa mgbe isi anya si n'ebe a pụta ọjụ onye ka m wetara ka ụmụ abalị tinye ọnụ wee jụọ anya ka o si wee bụrụ nyanwa nwunye unu ma na nna m nụrụ nwaanyị n'oge ike obi wee na-eme anya wee gbawaa m aka n'etiti ehihie na abụọ wee nalụ nwunye m chi ụmụ ịtọ ike obi olee ihe m mere gị ike obi ịnụ nwunye nke gị dododo hapụrụ m nwunye nke m ike obi ọ gịnị ka m mere gị ekwuru m ekwu nwoke a bụ ajọ ekpere ma ọ gịnị kwụnye ọtọ kwuru ife ị na-ekwu nwoke a bụ ajọ onye ori unu ma ọzọ na-achọ ime eme kịtịkpa gbalie enye isi kamalụ dọpụ ya ile ife niile ọ na-achọ ime ya mee osikazi ike ogbuo nwụọ abalị niile sonye nwa nọzi anya n'ụwa na-akpagharị wee nie onwe ọ eziokwu na iru adịrị onye na-anyụ nsị mma mana anyị ga-eji uche wee kụọ ọgba ka ọgba were uche wee puo ụka agba ọka gịnị wee mee ọka arapụ ya mba bịa anyị ga-eji na mgbagbu wee rapụ ọgụ ịtụtụ atụrụ anyị na mkpụrụ amụ anyị ga-apịwa ya ọkarịka ofu anyị ụfụ nwa obere oge ọ kwụsị ofu onye amasịrị ọra kedu nke bụ oge ọ bụ na ọsọ ya ka amụ n'obodo a ụmụ abalị kedu mgbe ife a ga-ebe anara onye nke a na ya ọ nara onye nke a nwunye
Ọfọkwuru ikwe na ruke m. Anya munyoku na amubehie. Anya munyoku na bie. Tupu ya n'obodo a. Ọ ga-apụla anyị n'obodo a. Abịakwa m agwụ ntị o.